Defend your faith. St. Matthias was not afraid to die for what he believed in. Christianity requires many sacrifices. May God give us the grace to stand firm and courageously defend our faith in every situation. Amen. San Matías no tuvo miedo de morir por lo que creía. El cristianismo requiere muchos sacrificios. Que Dios nos conceda la gracia de mantenernos firmes y defender nuestra fe con valencia en toda situación. Amen. Matthias dị asọ atụghị egwu ịnwụ n'ihi ihe o kwenyere na ya. Ntachi obi na ịchụ àjà bụ aka mgba chere onye otu Kristi. Ka Chineke nye anyị amara iguzosi ike ma chekwaba okwukwe anyị n'ọnọdụ ọbụla. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.